ha kwuo maka omenani afụgo m vidio ga ebe ị na-atụfusi aja ebe ị na-emebisi aja kedu ihe ị nwe against omenani practice? Okay, o nwere onye Igbo kwesịrị inwe anything against omenani. Onye ọbụla nwere anything against omenani Igbo abụrụ onye Igbo. Okay. Ọ bụ na ige ntị mgbe m na-ekwu okwu akwụrụ na abụ m a graduate of African traditional religion. Yes. O nwere mgbe m mee 50th birthday. Mmanwụ bịakwa n'be m. Mmanwụ sikwa na agụrụ bịa be m. Anabata ha. Ihe mmanwụ a bụ ihe eji mara anyị asị ndị Igbo. Ọdịbendị. Igwe be anyị na-awa ji. Aga m anọlili ebe a because esi m na the royal family. Mgbe a na-ete ọgbọ, igwe ama anọte aka from ebe nna, aga m anọte aka from ebe igwe nọ because esi m na the royal family. Ife a bụ ihe eji mara anyị. Anyị kwesịrị inwe anything against it. So ihe dịka ite ọgbọ a bụ omenani anyị. Anyị nwere anything against it. Ịwa ji, eri m ji nya iri ji ọfụ bụ omenani anyị. Anyị nwere anything against it. And so many other things dịka ịgba nkwụ nwaanyị. Otu a chọrọ ịnụ nwaanyị je gbaa nkwụ ya. Unu sị na unu chọọ mmanya nke a na mmanya ahụ unu chọọ na-eni ya onye m nwunye m ka nnaba. Omenani anyị. Yes. Mana elue n'ikpere alụsị m ga-akwụrụ kwụsị ike as a graduate of ATR gwa gị na ikpere alụsị abụrụ omenani Igbo. Kpọrie ya kpọrie odoge anya. Number 2, ịgwọ ọgwụ abụrụ omenani Igbo. Onye ka m jikwe the other times na ife jikwana dịka a ga-asị na saịdị anya na Afrịka ebe a na Igbo ebe a na ya amadịnwu ka ndị ọcha bụ na mgbe ndị ọcha na-amụ otu esi alụ aeroplane, alụpụta kamera, alụpụta handset, alụpụta moto, alụpụta motorcycle, alụpụta telivishọn, na ndị nke anyị nọ ebe a na-amụ otu esi alụpụta enyi ule na ụkwara nta na ọtụlụ ọkala na amabụlụ ọtụpụ and all those things. Some people si na enwere ihe dịka enyi ule mana anyị bụ ndị Igbo mana ha si na enwere ihe bụ enyi ule. Ọ mmadụ na-azụta ya. Onwe gasị na enwere ife dịka ụkwara nta. These are the things bụ ihe ọ ga-abụ isi m na ịgwọ ọgwụ bụ omenani anyị, asị gị na ọ bụrụ omenani anyị. Isi m na ikpere arụsị bụ omenani anyị, agwa gị na ikpere arụsị abụrụ omenani anyị. Ị ga-akpọkunwu Chukwu gị n'ebe anyị nọ without ịpịcha osisi debe. You can call on your chi, not even, I'm not talking about Jehovah nke Bible. I'm not talking of the God of Bible. You can call on whatever you believe in without making for yourself any graven image. You can as well make for yourself a graven image, mobile your choice. But do not bring it to me to sell it to me na ihe abụ omenani anyị. Agwa gị na ọ bụrụ omenani anyị. So omenani bụ ọdịbendị ihe eji malụ ndị a. Ihe ndị a na-eme. Ihe a na-eme ọdịgbo dịgide wee pụta kịta. So na ịchụ aja na ụzọ gbara ịtọ na inye chi gị nri ịkpọtu onye ụwa, ị ga-asị na ndị a bụrụ omenani anyị. Onye bụ onye ụwa? Onye bụ chi? Okay. Ekwugo m ihe a na internet before ka m kwukwu ya ọzọ. Ije ebe dibịa ịgba afa. There are things dibịa ga-agwalele. Mention na ụzọ ife isi. Onye ọbụla na-anụ onu m jegobe dibịa ịgba afa ga-confirm na at least 2 or even 3 or even all mention na agwachara ya na be dibịa. These things have been programmed. N'ihe na ihe eji esiri gị ike bụ na chi ụwa gị na-ewe iwe na ịgbakọtara ya azụ. The program go nke adebe. Ọ chi ụwa bụ onye ụwa. Na nke ọzọ bụ na ndị ichie ebe nna gị maọbụ ndị ichie ikwu nne gị. Remember na chi ụwa dịkwa iche na ndị ichie. Na ndị ichie ebe nna gị maọbụ na ndị ichie ikwu nne gị si na ị ga-abịa anya ha nne maọbụ ị ga-emere ha nke a. Number 2. Ihe ndị a bụ ihe dibịa ga-agwalele gị ma ije ịgba afa. Number 3.
na ndị mmiri na-enye gị nsogbu na ị ga-eje setụlụ ndị mmiri na ndị mmiri si n'ọfa anọchi ụzọ at a time ndị guzozi confused or ndị mmiri na-eme ya for real ka ọchị ụwa na-eme ya because ndị a niile a ga-ekpọcha ha aha na ọha na-emebichara gị ihe a ga-agbalụ gị afa ndị amụsụ ịbụrụ onye Anambra steeti a ga-agbalụ gị afa ndị akara ogiri ndị a na-akpọ ndị akara ogiri ndị akara ogiri otu mesikọwa ya then n'akụkụ nke ọzọ ị nwere ike ịnụ ihe ekpochi onunu maọbụ na ị ga-akpụ arụ so when we have already known nnọrọ n'afa kịta nwụsị ugiri na anị kịta ịbata ebe anyị mama na ọ nwere ihe nna afụ nwụsị ugiri na anị ebe a nọrọ anị na m agbabaga afa as dibia ịbata ebe anyị mama na mmadụ afụ anything because m na-agụsị ihe ndị a program goro debe ị na-afụta onwe gị na the picture ịpụzi anyị sị na ọnya bụ na mmadụ mesịrị dọtụsịrị chi ụwa ihe na-eme na-ebelele nye ndị ichie nni ife na-ebe na-ebelele setụlụ ndị mmiri yet ọ dịbe mma lue taa amamịghọtara ya ọfụma yes ọ dị ka m afụgo ka ikwu something about Matthias Ezeaku and then ihe ọ na his own mission he comes against the church ka anyị were nke wee banye na church he comes against ihe ọ na-ekwu maka ndị church Jesus asị nkewa miracle. What do you have to say about his goal and his project against ma ndị na-eme church ma ndị na-eme bad omenani? What do you have to say about Matthias Ezeaku? Thank you. Nke bụ eziokwu bụ na aga m ekwu ihe ọbụla m ga-ekwu mana ịkpọ mmadụ afa na-afịa m arụ mana ka m kpọọ afa kịta. Matthias Ezeaku, I can authoritatively tell you na 70 or 75% of ife Matthias na-ekwu about the church or against the church bụ eziokwu. His problem is manner of approach. Ọ bụ na education amakakwan, ọ bụ na onye a metụ jetụ obere akwụkwọ ihe ahụ ọ chọrọ ka ọ maketie ndị ga-egu ya aka nkụ. But because of lack of exposure, o mee na presentation ya na-agwụ ike, iche na a na-anụ ọgụ, iche na a na-aba mba, you go that kind, you see, that kind thing, you see, moto nwa accident, obulu camera jee ebe a jee na-aṅụ ndị ihe ike mee, maybe because na ọ na-eche na ndị a bụ Christians. That approach ga-eme ka ndị chọọ ifolo gị withdraw. But ka anyị na-anya n'ihe ndị ọ na-ekwu, ihe bụ ajọ omume na okwu asị dị na chọọchị. Matthias na-eme allege na ndị ụka na-eme arrange miracle, ya bụ arrange miracle. Eziokwu ka ha sị. Eziokwu. Yes. Achọrọ m ka ịghọta nwaanyị ji wee sị na 70 or 75% of Matthias na-ekwu bụ eziokwu. Yes. And this is why so many people are leaving the church today. And na-emekwa arrange miracles. And na-eme arrange miracles. And all the very few, aga m ekwu nwunye anytime, any day. All the very few bụ ndị si na ha na-ebu amụma bụ ndị amụma n'eziokwu. All the very few bụ ndị si na ha na-ebu amụma bụ ndị amụma n'eziokwu. But if we talk about it, people are saying, do not judge, judge not. Onwe mgbe m na-ekwu maka ofu nwanne anyị nwoke nọ na Uyo, like ebe 8 years, 9 years ago, nrezi alarm the way ha si ana ndị mmadụ ego ma aghazisi ya seed soyi na ebe a iche na ọ bụ na isoro seed a na Chukwu amazi ekpele gị tight ya ị na-efiru na ọ bụ na ịkwụrọ tight na ihe niile gbasara gị ga-adị tight. Mgbe nrezi the alarm ma his followers ma some Christians o nwere ụdị akpọgide m iyi ha kpọkọtara m iyi mmechizi ọnụ amazikwa m ihe menụ. The same brother nwanne anyị nwoke ahụ wee rise ya na nke ikpeazụ a wee fight bazikwa against that same thing nyanwa so wee mee introduce
nsị na Chineke ebidogo ọrụ ya. So there are certain things anyị ga-eji ikwu fasị I do not judge, anyị agba nkịtị, ihe wee na-emebi na-aga, ndị mmadụ a na-arapụ chọọchị, ndị na-abịa chọọchị ọmalụgokwa na a na-eme arrange miracle, ha amalụgo, ọ bụzi ada ekpuchizi ya aka, ama na enwe arrange, enwekwa upgraded arrange o. Nke a bụ update premium, upgraded arrange. Mgbe a ga like ana m eje program n'Owerri, that area m ga-eje program, a plant amụ mmadụ ebe a 2 months before the time, afụba onye a na that area, so that m bịazie ebe a miracle, ihe a bụ na mkpọ miracle mere ebe a, people will say anyị ma onye anyị na-afụ ya. So enwego ndị ga-asị anyị na-afụ onye a, mana ife akwụrụ ụgwọ ya for a long time project, onye a na-aga a na-afụ ya that area. So ịbịazie anything menụ ọmụrụ ga-asị na ife abara nji na ya mara iru a ama iru ya na that church, o bido bịaba na that church, ọbịa ụbọchị ụfọdụ ọgba egwu aghala n'iru altar ka enotisie ya, ka recognize enotisie ya, so that o nwezi ihe menụ later mgbe the man of God or whomsoever akpọrọ ya bịaziri program, asị mba na anyị na-afụ na onye a, na onye a okwunu m onye so arrange a agago to the extent na o mebibego ife n'ime ụlọ ụka. Anyị kwube okwu ọ dịka a ga-asị na onwe ndị anyị na-fight iche, mana ama m na onwe mgbe nnọkọta ọ bụ compile videos nwaanyị ahụ aka ya na-agbatị miracle arm, magic arm, ọ mụ compile the videos, ndị nọcha na the video, the pastors made the same miracle, amacha m ka mụ na ha si je, ọ dịkasị were ụkwụ zọgbuo m, mana ha mara ihe ha ji ebi ya. So when I compare the videos push on internet, ko wafukwa na nwaanyị a gwọrọ aka miracle, emere miracle n'aka ya na Lagos, na the same miracle na-emekwara ya na Abakaliki, the same miracle emekwara ya na Onitsha, the same miracle emekwara ya na Port Harcourt, the same woman, the same pattern of miracle. Everybody man ihe a bụ abụrụ real. Yes. So when Matthias is saying na ndị ụka na-eme arrange, ndị ụka na-eme arrange, yes, Matthias na ndị ụka na-ezu ndị be anyị ori, okwu ori anya ọcha o. yes, Mgbe mmadụ ga-asị gị ọga you are tight ebe ị na-arụ ọrụ a kịta, if you make money from your business and you want to pay your tithe, your church ma ọ bụ na ị na-aga church will capitalize on Malachi chapter 3 verse 10 ka e wenata gị ya. yes, but I can authoritatively tell you that your tithe doesn't belong to the pastor. yes, but the pastor will try to get that tithe from you. Ebe ha na gana preach bụ Malachi chapter 3 verse 10. Onwere ya ga-agazi na Deuteronomy chapter 26 verse 12. Ebe Chineke sị gị were your tithe nye widows, yes, nye orphans, nye less privileged ones. So also bring it. So when we say onye ori anya ọcha, kedu kwa ihe bụ ori anya ọcha? Na m ga-eyila akwa kịta pụta na stage na-eme ministration. If you can touch me now, if you can bring 50,000 naira and touch my suit, by this time next year, your life will never remain the same again. If onye ebupụlgolu batrị ya, ọgbaba ka o metụ m aka n'akwa, yes, ka ndụ ya ghara ịdịzi otu ahụ ọ dị before, yes, o weta 50,000. Mana onye ahụ ajụbekwa onwe ya si, dry cleaner na-asụrụ nwoke ahụ akwa asị nsị, ndụ oche njigo ka ọ ka na-asụkwa akwa. Because ọ bụ na dry cleaner na-asụrụ ya suit, ndụ ya echenjibeghị. Isi m na mụ abịa metụ suit ahụ aka, ndụ m echenjie, dafa na m ya weta 50,000, o ori anya ọcha. Mgbe a ga-akwụsị ịtọ ọnụ crusades to fundraising ceremony. You know what I mean by fundraising ceremony? yes, Na mmụọ nsọ si, ọgọ nwebe onye mmụọ nsọ si ya gwa anybody ya weta ego for the first time. yes, Na onye ọbụla na-asị gị na mmụọ nsọ si gị weta 50,000 ka ọnọdụ gị chenjie, na mmụọ nsọ si gị weta 150,000. Ọkwa ndị na-aga to the extent isi mmadụ mechie bank akaụntụ gị, withdraw ihe niile dị na akaụntụ gị, ori aso seed. Ihe a bụ ori anya ọcha. yes. So when Matthias na-ekwu ihe ndị a, mụnwa mana eziokwu dị n'ihe ọ na-ekwu, but he must change the approach ma ọ bụ na ọ chọrọ ka anyị gebi ya ntị. Ọ ga-akwụsị ịkpọ iyi. Ihe a na-ekwu kịta nwe onye ọ na-agbaka isi,
onye oge na-awọchị ọ na-agbake ya isi mana ejiri m onye ahụ ọfọ na m akpọrọ ya iyi n'eziokwu dị ya ka m na-agwa gị isi peji m bụ bitter truth and sweet testimonies so I will tell you the bitter truth ị na-anabata ya ịnabatara ya rapụ so eziokwu dị n'ihe ọ na-ekwu ma ọ bụ na m azago your questions. Daalụ nne enwere ebe ịkpara aka kịta so let's actually go there. Ndị youth kịta jizi iwe esi na chọọchị apụ so ma asị na main market amụrụ na ofu onye abịara n'ụdị ha adịrọ mana ụfọdụ macha na enwe ndị na-apụzi and then there is plenty attack. A na-apụ n'ike. Go ahead. Youths are leaving the church, not just youths. People are leaving the church. N'ike. But thank God na enwekwa the wind of evangelism, revival na ha ekukita. Ụfọdụ na-adapụ na adachi ya tasịkwa. Mana gịnị mere ha ji apụ? Ọ nchọpụta na pastor ahụ m trust uri na otu am nọ kịta. Any of my members or my followers, I believe na miracle ndị a, testimonies ndị a, n'ihe abụ real, nọ ihe Chineke ji eme. O wee mesịa wee nwee ihe mee ka ọ tapuo likie. Fa wee fụ na arrange dị n'ihe na-eme. Even if na 12 miracles Chineke ji mee bụ real. Ofu arrange bata na ya. Enotisiri anya o nwere ozi ka ha kwenye na ndị ọzọ ni bụ eziokwu. So o inotisie na pastor gị trọst si na onye a bụ original man of God ị na-eso. Inotisie na ọ na-eme arrange ka ga-anọ. No. Mgbe ị chọpụtara na pastor gị bụ akpa gị ka ọ na-achọ. Ụbọchị pastor ga-eme birthday ndị ụka atụ ego. Nwunye pastor mebe birthday ndị ụka atụ ego. Nwa pastor mebe birthday ndị ụka atụ ego. Ụbọchị ndị ụka ga-eme birthday pastor na ndị bịa atụ ekpere. Okay. What the pastor will contribute bụ prayer. Mana ụbọchị nyanwa na-eme birthday ndị nwunye ụmụ ya ndị ụka ga-atụ ego. Ka ihe mee na ndị mmadụ ama na-arapụ chọọchị ebe ha ga-atụgide ego ma na-ejigide elu weta ego fasụta n'afịa ndị na-ele ogiri na ose tụkọgide ego agbanite chọọchị alụa skuul. Yes. Chọọchị lụzia skuul ewelụzia school fees je place ya on high that those people that contributed the money eji the school na ụmụ ha mangonwuzi ebe a they won't be able to afford it because na place go the school fees ọ dị na nnukwu mgbago na aka ha elu nwụrọzia ọman discourage mmadụ. When you are discouraged in the system ịnọ na ya you may have no option than to leave. So ọtụtụ ihe na-eme anyị ndị mmadụ ji apụ we are losing them. Ọ bụrụkwa nke egwuregwu do na ọ nwekwa ndị na-anọkọta pụọ n'ọgbọ nke anyị nọ na ya ndị free ikpọ ha afa ndị HK ndị a na-eyi sweta n'anwụ. O nwere onye arụ dị na-eyi sweta n'anwụ. Onye ọbụla ife uyi sweta n'anwụ ọ bụ na o nwere ife ọ na-eme ma na ọ nwere ife na-eme ya. Yes, onye ọbụla ndị a na-eyi ụmụ okorobịa ya na-eyi sweta n'anwụ ha ga na-arapụ chọọchị because na business ha banyere na ya na chọọchị ama support ya. Yes. The gospel we preach is against what they are doing. So ha ga-achọ another channel ha ga-esikwa wee na-achọ ike faji arụ ọrụ. Yes. They won't believe in our prayers because they know our God will not answer their prayers. Ịchọ izu mmadụ ori. Yes. And you want me to pray that God will grant you success. Ka izuo mmadụ ori successfully. You already know that God will not answer it. So ị ga-achọ chi nke ọbụla ga-akwado gị izu mmadụ ori. And that is why some of them will leave the church. But in the real sense of fact, na anyị bụ ndị ozi na-achụsịsị ndị mmadụ n'ụlọ ụka with greed, anya ukwu na fọmfoju akpa. Gị na-eri gị ka ọ na-agụkwa the more. Ijube ndị a ma ha erigo nri. Ijube ndị a ma business ọ na-agakwa aga. Ihe ma bụ a ga-akwụ gị. Ị ga-agba kaadị wee fụ man of God. Why ị ga-eji gba kaadị fụ man of God? Why? Onye ahụ ị na-agba kaadị kwụọ ụgwọ ka ị wee fụ ego one ka ọ kwụrụ wee nata the grace n'aka Chineke ma ọ bụ na ọ nwere ya. Ịgba kaadị fụ man of God. If man of God agwazi ya gị buzielu ga mmanyezi ya gị list ịgbakọzie ego one deliverance gị ga-ewe. At the end of the day agwa gị na ọ bụ na isoro seed na Chukwu amazi ekpere gị ịgbakọtezie n'iru ọta anatakwa gị tithe. Mmadụ nọrụzi ya anị gbakọsie ego one o mefuru ebe ọ na-achọ solution to his problems or her problems. Ike agwụ ya.
ịmazi nke na-agbawa obi at the end of the day ada enweta ya. Yes. Gịnị mere na ede enweta ya? Onye afọ ada ejelu Chukwu ozi. Ọ Mammon, God of money, ka ọ na-aserve. Ọ bụla onye na-ejelu Chukwu ozi, ọ ma anaghị ego consultation. Onye na-ejelu Chukwu ozi, ama anaghị ego consultation, ọ ma anaghị ego deliverance. Because Jesus dunyere anya ọrụ dọrọ anya aka na ntị sị, gwọọnụ ndị ọrịa, meghee n'anya ndị isi, menụ ka ndị eji nwere onwe ha, mana unu anakwana ha ego ọbụla. It's an express instruction. Unu anakwana ha ego ọbụla maka n'efu ka e nyere unu, n'efu ka unu ga-enyekwa. So onye a na-anazi ego ọzọkwa ọrụ Jizọs a ka ọ na-alụ ka ọ nwezi ihe ọzọ. That means that person is not serving God. Ihe Elijah, onye isi ndị amụma, Elisha reject. Onye servant ya bụ odibo Elisha, Gehazi, go for it. Jenatia, ekpenta, Naaman. Can you know the story? Where they transferred to him. Oh yeah, ka so many pastors na-eje anata kita. Remember na Naaman si na nye onye ego ka o kpele m ekpele. Ka m bunye gift a ka o kpele m ekpele. Ewe bịa gwa Elisha si nya jee saa arụ na mmiri Jordan. O si mba na ọ bụrụ ihe a ka ya tụ na ya tụ anya na ọ kara ịpụta. Ka ya bunye onyinye a ka ọ manụ nnukwu mmadụ bịa. Ka ọ kpụfesịa ya aka n'isi kpọkuo Chineke ka a gwọọ ya ọya. Odibie wee sị ya mbakwa. Ọ kakwa mma na imere ihe ọ gwa gị. Na ọ nwere ihe onye agwa gị dị difficult. Buru onyinye gị ka anyị na ọ sị na ya chọrọ. The man, Naaman, thought he will buy healing with those items, with the gifts. He thought he will buy miracle with the gifts. Now, when he left, Gehazi si na nzuzo jesi ya na nna m ukwu si gị butezie ihe ndị a. Ebunye enye ojezo ya. When he came back, Ogi asị ya ọkwa ikpọnwụ ihe jenata Naaman nkịta. Asị from today, ekpenta ga-esobezi gị. Now, this man thought he would buy miracle with gifts. Elisha kuziela anyị na-eji ọkwa miracle, gift or ego. Material things egote miracle. Taa, onye bụzi okwu akpụ n'ọnụ. Ọgọ bụ na ijiri ego adị recognize gị. Even in the ministry, no matter how you pray, ọ bụ na ijiri ego adị recognize gị. Ifo ọsọkwa gị na-agba ụzọ abịa azacha ebe ahụ. Ọ mụ iji ego ekpele gị special prayer. Iji ego enye gị direct phone number the prophet. Ebia fụzi ya n'office. Ndị a na-ejiri onwere onye Igbo. And abezana our Orthodox churches, I will not mention nke a maọbụ nke a. Abezana our Orthodox churches, ịchọpụta that ndị ji ego maọbụ ndị ụmụ ha ji ego na-echi night. Yes. Ha ka a na-echi Ezinne. Yes. Na Golden Father. Yes. Osukwu ya bụ na mụnwa gburu mmadụ ma ọ gwọ ọgwụ ego. O nwere ịchọ ịma. Ozugbo ahụ afọ na emeke na money. Akpọlụ nne m chie ya Ezinne. Kpọlụ nna m chie ya Ezinna. Kpọọ mụnwa chie m night because of money. Mana ogbenye na-agba ụzọ eje money mass will not be recognized. Ịmana onye afọ nwere ego nwa otu onini ya da dịka onini nwa ogbenye. Onini onye a na-azacha chọọchị, na-eficha chọọchị, na-agba ụzọ eje na chọọchị. Ụbọchị ọ ga-anwụ, esend ya katkist maọbụ lerida ka o je nie ya. Mana onye afọ nwa ya ji ego nwụọ, Bishop 15, ndị ụkọchukwu 25, akwụọ na line maka na onye a na-eni bụ onye nwa ya kpata ego. Ifu gị ife mee people ji arapụ chọọchị. Yes. Now people get discouraged. Onye a ka anyị ga na-afụ ebe a. So onye na-ejiri ego adịrọ recognized. So ndị ji ego dị recognized. Mma akwụsịkwa m agba ama mmụọ. Politics inside the church. Politics inside the church.